Anke beziokwu bụ that na port dị na Igbo Obasanjo gburu ya for selfish reasons ka Lagos wee dị congested mana o nwere ihe ọmata ha mgbe nwa amadi ahụ ọ bụrụ na ị chọ ka every activity dị na palọ be gị onye ọbụla TV bi na palọ be gị ka ọ dị onye ọbụla bịa be gị bịa n'ebe anyị bịa nọkasị oche n'edibe gị nọkasịa windo gị ife n'edibe gị fim ihe na-emenụ activity ya dị o mana ha mecha anya ya efe na-agasasị ya even e nwere ike ọ bụrụ na ị chọọ ka gị na nwaanyị baa na dị ọda rum ụmụaka anọchi ụzọ because na you call it yourself Obasanjo bịa mee ya migrate all the powers business and because oge bịa bupụ pos ndị ba enwe nsogbu apịakwa Lagos agbadị ya bụ n'ahịa o nwere ndị custom tụchuo ụzọ niile so ịgbacha ahịa pụta n'ụzọ ị agbagidekwa kọntena ahịa gbago na port gbagidekwa gị ka custom na-eme na mainland custom na borders ka ọ na-anọ mana emeke wey frustrate ndị Igbo na ọ na-enye ha nsogbu kịta nke a esi ga enwe congestion ka ebupụ sọm bụ na awọrị enedị gwa ha take rocket scientist imepesi wọp ndị dị na Nigeria ebe chọgị tie aha gị mana ha ma because nọ ndị Igbo ji activity na Lagos a for instance Christmas ka na-abana from ndị Igbo biri na Christmas from 2021 everywhere dachako ma bank omo everything adachako until akwụcha Christmas meaning that all the activities dị na Lagos bụ ndị Igbo emechasị na abụnụ ha na ka anyị na-anụ ka gụnene ịnye kịta ebe ọbụla si na property nke ana 100 million ana 200 million ndị Igbo pụọ na ana aha anọ 20,000 naira nwenye ego so they have all these things but gịnị ka a na-agba na anụbọ bụ shakara ka ọ bụ ọ Nigeria ka ọ dịrị isi bịanụ ka anyị nọrọ mkpa nkata because na Nigeria dị ka tripod nation tebụl nwere okpe ịtọ mana ha bịara gbakọ otu ka jide ha na-achọ ka agbakọpa nke ọ bụ sọsọ ọ ya danụ ọ ya crash so pọtụ a bụ na ndị Igbo ka a chọrọ imegide mana omefe ọ emegbu ndị Igbo I have a report or one dry port on the China, very close to here. It was in a container. How to functional. Reason Bona, how will I can find on another possible? It will Amara, will Apple, if can find out at the same time, Obogi. So it cannot work. And our leaders are not saying anything. Because Hatchuk Musef, to have mobile, I like that on. They are not after it. Can you help us in the Lagos? It determine all congested already. I hand him a number. Why not allow them to say this thing? Port in my water on the Chama, go away, labor port today. Sibusaya. We had a hot attack with the road. Of we had Durmanyabo, only open a Jim Madonna.